Ndị be anyị ọma mere na unu aha anyị nọ n'ime ya bụrụgo n'ahọ ndị Igbo aha anyị eji were aga n'ihu aha anụnwa bụ ahọ ngozi na ahọ Igbo ji wee test ya ma ha ya nụ nkwe o mere ndị be anyị na-akpọ Ihebu nkwe anyị wee were arọ gara aga wee banye Igebu nkwe uru ka abalị Igebu nkwe anyị were bịa buo ya nke anyị ji bụrụ ndị Igbo fụ na anyị menwuli ya ka ọ na anyị emenwo ya akwa anyị menwuli ya ifere mechara mee ndị iro kwuru na ya ma mmenwu ya na ya ma mbata ara ifere mere ha maka ya batakwa ara ifere ji emekwa ha na ara ọzọ bụkwa anyị nwee ụnụ bụ ndị mbụ ndị a n'ebe a bụ ha bụ ndị izizi ụkwụ ha gbara n'obi a bụ ndị si esi agbakọkwa m oke nwa nọ n'ebe oke nwa bụ onye mbụ maka na ọ na-anọ elezi m afa gị ahụ ọkwụrụ Ugonna na-ebe agụji egbe na achịna na uru ala bụ nwanne ngị nwakwa onye achịna ife anyị chukwu aka ụkwa ha ndị aka ọkwa ezigbo obodo ndebe anyị aka ọkwa ndebe na ndị Okoronkwo agwa ọ ndị aka ọkwa mere m mmadụ ọkwa nna akọwara gị ndị aka ọkwa mere m njiri wụrụ mmadụ maka na onye meziri ya kwuo onye meziri ya ihe na-ese okwu bụ ịbụ onye ọ maka ndị a na-adakwa anogiri marakwa nke ị na-ekwu inogiri o ka ọ ghara ịba na-ekwu ụzọ eji azọpụta gị na-adị inogiri ịmụrụ ome ndị ya enwe sensị ntụ ya efere anụ ha na n'ogiri fe enigbodo ụfọdụ ya ejekwu ma onye chọrọ inyere ha aka n'ogiri ọmụmere ndị amara nwere ndị bụ ha nụ ha ihe eburu datịrị ekwuru ya n'ogiri fe enigbodo ekwuru n'ogiri mana ya akwa nkata mmadụ kpara onwe ya eti ya ọ dịghị ka ọ na-adaba ara abụrụkwa n'ogiri ka eji eme n'ogiri gị bụrụkwa iru ebe ị na-azụ ahịa gbado anya iru ebe ị na-alụ ọrụ gbado anya ọ bụkwa iru ebe a onye na-arụ ọrụ isi ya n'ogiri o ịlakwala ọrụ o anyị na-asị ihe ọma mere na anyị ụkwụ ọma bụ ihe kpọrọ na anyị 2024 ara amara mma oke onye ọbụla ga-eji oke mmadụ oke onye a ga-eru ya aka maka na Ford eke 24 tu eke ya o kwere okike ara kwekwuru omume onye oge siri ike bụ onye na-eme ka osiri ndị mmadụ ike imebe ka osiri ndị mmadụ ike osirekwere gị ike ara anụnwa ya mara mma arọ mara mma ọ bụ na imebiri arọ mma ndị nke ọzọ na arọ gara aga ara sikwere gị ike maka na ihe ndị mmadụ na-aya bụ imebie nke mmadụ chọọ ka nke gị dị mma o mebiri nke mmadụ nke ya dịkwara mma mana o meziri nke mmadụ nke onye a dịkwa mma isi na nwa mmadụ na ihe ọma kpọkwa iru ihe ọma kpọkwa gị iru oke nwa ọkwụ m nọ nna anyị ukwu onye onyonyo nnọọ mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma izu ndị ire aga n'isi gị ọ bụrụ ihe ọ gara ya dị ndụ ị mara ha nọ n'oge ọkọchị papa gị bịakwa ya ntị nọrọ ebe ị nọ na-agbakọ ị nwere ụdị ochie ka papa na-anọ ṅaa ntị ịchọ ịmana ịkabago nka ma ị bụrụ nwoke ịbịa harala ji amụ gị kwụba ha ya ji white awọ dị ha aghala amụ mara na ịkabala ama m ịghọta ihe otu iji amụkwa na ịkabala abụ ịma na onye na-akaberọ akpa amụ ya na-abụ iru ọ dịka ọgbago elu sie ike juo ewu nyụkwụ ịghọtago mana ịkaba akwala akpa amụ ga-agbatuo ọ dịka ego Hausa a na-eji akara ifuru n'oge Disemba ama m ha na-agọtakwa ịbezie dị n'eze papa gị bezi otu a wụsara n'oche papa gị si otu a wụsara n'oche akpa amụ papa gị aha bịa wụsara one side iri ọrụ ịka agwụ egbu ofu ahụ anyị na-ejizi akwa je gachieri ya agachiere obilite ọ ya agaruchi ebe n'ibifo akpa amụ ya bebiliela oche nnọọ ọfụ izizi m na-agọ eri mgbe m gọchara ọfọ na Jenụwarị 1 ọzọ na-agụ ya bụ taa
ere nna Chineke ụmụnne m akpọrọ m ihu taa ihe ọma kpọkwa ha ihu ndị ogologo kpọkwa ha ihu ara anụ amara mma anyị maka ọ ga-aka wee maara mma ụkwụ ọnụ zụrụ ebe a tata ngozi bụ ihe ga-akpọ unu iru ndị bi obodo oyibo unu lachighị obodo oyibo ihe ọma kpọọ unu iru ozugbo ahụ oke nwe ọkwa aka m na-asị mmadụ ya mara gị mma ozugbo maka nke ka ọ dị echi ya na mgbe ụfọdụ dịka ọ na ịmara ogologo ndiri na-eme ka o kwesịrị ike daa mba so nke kpamkpam aha ya mụọ ozugbo ahụ mụ na-achọkwa ka ọ maa ozugbo ahụ a na-asụrụ ụbọchị nke taata o ihe ọma bịa kwụrụ aka ụtọ ọganiru bịa kwụrụ aka ndụ ogologo bịa kwụrụ aka akụnụba bịa kwụrụ aka amụ nwoke amụ nwaanyị ya bịa kwụrụ aka ihe akụ ihe enwe ya bịakwa kwụrụ aka udo bịa kwụrụ aka ọganiru bịa kwụrụ aka ịfụnanya bịa kwụrụ aka maka na ụtọ ka atọbara atọta ihe dị mma ọ bụ na mụ na unu na-eso okwu unu anyị abịaba mana unu ji bịaba abụ na anyị na unu na-adị na mma ọ dị na mma bịakwa kwụrụ aka n'ụtọ ka a na-atọta ihe ọma onye sị na ya ma ndị onye ahụ ya kpukwa isi ọ fụrụ anyị kwụba anya anya kpọọ ya o mepee anya ma Chukwu merie ya mara ọ bụrụ na o mepere anya o mepee anya ọfụkwa anyị ọ ji fụ ama mfụ anyị na kondishọn ọ fụrụ anyị mgbe ọ ya fụ anyị na kondishọn mara mma karịa ka o siri fụ anyị mbụ ndị niile sịrị ihe ọma ya agba anyị ihu ihe ọma kpọkwara anyị ihu ihe ọma ga-agba anyị iru maka na iru ọma bụ afọ anyị o ihe na-emere anyị bịa kwụrụ aka mmụọ nọ na Achịra bụ mmụọ ọma bịa kwụrụ aka mmụọ nọ n'aka ọkwa bụ mmụọ ọma ya bịa kwụrụ aka mmụọ nọ na Ebonyi ya bịa kwụrụ aka mmụọ nọ na-abịa bịa kwụrụ aka mmụọ nọ na Anambra bịa kwụrụ aka mmụọ nọ n'Imo ya bịa kwụrụ aka mmụọ nọ na Enugu steeti ya bịa kwụrụ aka ahịra na ụbọrọ anọ bịa nụ kwụrụ aka ihe na-emere ihe bịa kwụrụ aka agụ m a na-akpọ Okoronkwo otu ji eme bịa kwụrụ aka n'isiri ike nnukwu agụ ana m asị eze anọ nwa ṅụrụ mmadụ wee bụ mụrụ ma ya bịa kwụrụ aka mmụọ nọ n'isi Asaba bụ mmụọ ma ya bịa kwụrụ aka mmụọ ya kpọrọ bụ mmụọ ma ajọ mmụọ niile anya ụfụ ha ka mmiri ya a na-eme ihe ajọ mmụọ mwụfu ka a na-awụfu ajọ mmụọ mmụọ maka eji eje ije onye bịa sị na St. Eze anọ nwa ṅụrụ mmadụ dị asọ ya yọbara m ahịhịọ ndị mmadụ asị kekwa nke bụ St. Eze anọrọ yọbara gị ahịhịọ mana ịkpọ St. Peter yọba ahịhịọ ịma onye bụ St. Peter eze anọrọ nna m ahụ m hụbara ama ndị shọ na mgbe o jiri wee nwa ya na-ekpe ikpe ya na-akọ na ya na-alụ ọgụ nwere ya na-abịa ụgwọ onweba mọbụ ihe ikwute afa nna anyị n'obodo asọ na ọdịmma anya ayoziri m ahịhịọ na ejeziri yọrọ m ahịhịọ ọ bụ St. Peter ma St. Gabriel o mere vidiyo mere ngwa afa na ha nwabụ ndị ụka kpụ akwụ n'ọnụ na ha toro ogologo ha eji aka ha wee kọọ nwee ihe mma ha na ha akọkwa ihe ha nwaanyị nwaanyị a na-akata asị na blessing dị iche na mmadụ amamụ mana mmadụ eji asị gị ịrụọ nwaanyị gị kpọta ka e blesi unu ya kịta na-abụ nwoke kpọta nwoke ibi ya amakwa m oge ihe ọma ebe ọ bụla ihe ọma dị Chineke ayịrọ gị ihe ọma ha ka ịbịa cheke ka nzu a ihe ọbụla bụ ihe ọma n'etiti ụmụ Igbo ihe ọbụla bụ ihe ọma n'etiti ụmụ Igbo bịa cheke ka nzu a ndị na-achọ nwa amụmụ nwa chekere ha ka nzu a ihe a na-ayọrọ ayọ oriri nne ndị na-ayọ akụnụba ya cheke ka nzu a ọ makwa ndị mụrụ nwa mana ihe a mụrụ abụ nwa nwaanyị ha na-achọ nwoke nwere ndị mụrụ nwoke na-achọ nwaanyị nke ọbụla bụ nwa nwa abụ nwa mmadụ a na-amụ ndị mmụọ o were bụrụ na amụrụ nwa ihe a na-amụ bụ nwoke na nwaanyị a sị m nke ọbụla Chineke nyere ya cheke ka nzu a ọ bụkwa nga aka ọgwụ ndị na-achọ arụ ike maka ị nwere ike mụọ nwoke mụọ nwaanyị mana ihe na-aya were bụrụ arụ adịghị ike Chineke were na-arụ ike chakere ndị a dịka nzu a ihe ọma anyị na-ayọ dịrị elu ya dobiri tinyere anyị na ọdịnala ya pụkwenyere anyị ome ọ bụrụ na ọ na mmiri ka ọ dị ọ nọ n'oke osimiri ya welite isi ka anyị fịa n'okwukwe na-abụ ị na-ene ihe ogwu ihe ị nwere hopu n'anya ọ na-eme ka ndụ too ogologo ọ na-egbo agụụ ọ bụ na ihe ọma abụ na-eti mmiri ka ọ dị Chukwu anyị na-arịọ gị mee ka anyị fee anya mgbe na ọ bụ na anyị fere wee na-asị gị Chineke kpadebere anyị ya n'okpere mmiri Chineke ihe ọma anụ n'oke osimiri mee ka ọ dị ọbịa n'ụsọ mmiri ebe aka anyị ga-eru ya ọ bụkwana ebe ahụ ka ọ gwụ onwe ndị na-ayọ udo Chineke onye nwechara akụnụba ma o ji enwe udo akụnụba ha na-atọ ụtọ were udo tii n'ezinụlọ anyị were udo tii n'ezinụlọ anyị anyị nwabụ ndị alaba alaba Chineke ịfụra ndị ụwa kpọrọ anyị asị ma ha na-afụ anyị n'anya ihe anyị bụ ụba jụrụ mkpe ịjụchakwa ije ekwe maka na anyị na-eme ihe ka ọ nwere oke nwa ihe ga-eti gị ji eghe oge chi eji ọ pụtara ọ ga-ekara kpata ego ihe ji eghebe oge nwere ịgba ya alaba alaba you can go at any time and come back at any time anyị nwabụ ndị alaba alaba bụrụkwule ndị akpụrụ asị mana achọba ihe ọma akpa anyị maka na anyị na-eme obodo atọkwa ụtọ onye oke sensị ya nna jụdị nwa onye ahụ bụ onye rụrụ họteelụ onye karismatik na-asị na ya na-anọba n'ụzọ kụọ 5:30 rụrụ họteelụ onye ndị gara ya na họteelụ onye ji abụ onye ofe ogere rụrụ họteelụ ya mgbe eji ara ikebi ya na bụ n'oge Disemba araghị ya mgbe anya afọ họteelụ alachighakwa họteelụ ya ga-agba aka nke anyị gbabụ ndị alaba alaba nke anyị na-eju na Jenụwarị to Jenụwarị ọ bụgoro na ndị mmadụ abịa ndị alaba alaba dị n'ime
anyị nwere eme obodo achara ọkụ anyị nwebụ ndị alaba ndị mmadụ na-afọ anyị n'anya ndị kwụrụ anyị asị na-epe mpe ị nwere ike ịkpọ anyị asị na Jenụwarị aba Febụwarị maka na onye anyị nyere n'ụlọ ụka a na-akụrụ anyị aka kọrọ na aka oke nwa aka oke nwa kụrụ aka okwu onye otu anyị nna nwanne ya na ọ bụrụ ya afụ ndị ga-ego n'ebe a nnọọ na-enye ego bụ nsogbu ma ọ bụrụ ya afụ ndị ya egi asị oke nwa ha bịa n'ọka ndị nwanne ọ na ike gwara ma ha bụ ndị ogwu ego ma ha bụ mmanụ ga-amana kpọnị aha anyị maka a na-eme kpọnị aha anyị na-ego ala na saịtị anyị na-enye ndị ọgọ aka alaba soro ihe na-atọ ụtọ anyị bụ ndị kpọnị aha o nwere ndị ọzọ eji akpọ ndị nke ọzọ niile ma n'ihe ọkpọ onye nke ọkweghịrị onwe ya oji na oyi siziri gị ego ji aba kpọnị aha kpọnị anyị ewere bịa ama ihe anyị na-enyere ụmụ nwaanyị aka ihe ụmụ a na-esi oke ihe na-esiri ọhụrụ enwere isi nwaanyị iyi na-esidiri ọnwụ nwaanyị anyị na-achọ ka agbachiere gị gaa laiki ya anyị bụ ndị alaba anyị na-enye ndị isi anyị na-enye ndị ekpenta ọgara n'enugwu ka mma anyị nye onye ihu anyị nye onye azụ uwe wee na-aganụ anyị bịa hụrụ ndị alaba bilivu n'ụwa bụ ebe ọkụ nyụrụ si menyụọ ya onye ọbụla gbake ndị nwa bụ onye oke amamihe na-achọ ka ibigido ụwa ka ụwa taghị n'aka anyị na-eme ntụgharị ihe anyị ritere ka anyị bụ ya batara na anyị na-eriwe aka Chineke ekwekwara ka ọkọ ndị alaba ịkwara ka ọkọ ndị alaba Chineke ọkọkwa anyị ndị mmadụ ya atakwa afụ ndị nke ọzọ na inyere ekechisiri ike na-edebere ụmụ ndị a na-edebere ụmụ a na-enyekwa mmadụ ọkwa ndị alaba na-adị enye ekwekwala ka ọkọ anyị n'aka ya na ya ga-ebu ka inye anyị ogologo ndụ na utu nkeli maka na ogologo ndụ na utu nkeli ya bụ ụtọ ụwa ị nwere ike inwe ogologo ndụ utu ga na-ekiri ekiri nwe uru ọbara gị ya na-akpara ego nwoke ebere amụ a na-achụ ego ụtọ ego ọbụla amụ ka ọ dị ya kpatara nwoke ọbụla nwere nsogbu na-amụ arịrị na-egbu ya ọ bụ nwunye gị na-enwegwu ukwu na-eje ntụ ị na-eme ọ bụrụ na ya ahụ dị ma ọ bụrụ ya ahụ dị ọ na-afụ ụfụ n'obi mana ọ bụrụ na nwunye gị na-amaghị na-eme ha ijebe ị na-arachara ọrụ taa aja taa abụta ịbụrụ ihe dị mma ite esi anya anakata mụrụ mgbe bụ anyị aligeshọn n'elu ọrịa nka o na asịkwanụ onye alaba ibute ọrịa gbokwa onwe gị anyị machi ihe anyị na-eme oke nwa nke aja atọ ịrapụtagwuru onwere ihe na-ekwu okwu ka a rakpuo gị ka ị na-ekwu o anyị abịara ịwa ọjị chukwu ihe abụ ọjị obi aṅụrị ka anyị ji anụ obi aṅụrị nyere ngo ọnwa isii nwata sịkọsị ka nne ya nwata sịkọsị ka nne ya a na-ekere chukwurisi ụmụnne anyị biri ebe a ogologo ndụ na-arụ isi ike e kagburu asị na ọya adịrị anyị ọja dịkwa adị ire ọkpọ oyi n'ọkwa ofe Saloma Nnatu the family doctor. Ọ dịgo n'ọnụ ho ha. Ọ dịgo n'ọnụ. Onye ego ya na-ebe ka ego. Ọkwado onye ego ya na-ego ọrụ onye ego ya na-ebe ka ego ka ije were ego ya ahịrị. Mana duro gị anya. Amoto makari mo na ma be ba di ya. Ese? Amoto makari mo na ma be ba. Anyị si de ka ya dị na mamoda kuchara ihe. Mamoda sị na m kwụcha ụgwọ ya ji na ụgwọ ya ji kọsụ n'obodo na ya ma ka ya ha. Ere nje kwụsị ụgwọ nne m jicha na ọya ebugha ibu onwe ihe nka nkara bụ mkpa ọzọ ejidekwe he ọgara bụrụ ihe mere ya nke a ya maka ya ji aha nsị ya gwuo mba gị ka egbo ha bụra ntụ ya ka eji aha na ihe ọzọ pụrụ eji aha gata ntụ ya dịkwa ka ị ga-adị nwanne mmadụ ebe ọ bụrụ onye nwụrụ n'ibisi okwu na onye ji akwa onye nwụrụ n'ihu obodo ha nwụrụ n'ibe isi onye ji akwụ ya nọrọ mma akwamozu na-egbo ọkụ ọ bụrụ na ya ji akwa bụ ya ka kịta agbasakwala ihe ọjị anyị ama ya ihe ọma mere anyị ọjị anyị gbara ise ọjị ọbụla gbara ise ya na-akpụ ya bụ ọjị nwanne na nwanne anyị ga-esetakwa na ihe ọma anyị ga-esetakwa na ya ndụ anyị ga-esetakwa na ya arụ ike ya gazieni o nọn ndị mbụ na ndị egede na enyi ọjị n'ọwa ka anyị nọ n'enyi omenala Igbo abụrụ ịgwọ ọgwụ ihe a na-emekịta ka a na-akpọ omenala Igbo nwanne gị bịa onwe ihe ị nwere iyi orie nwanne gị bịa ịwa ọjọọ na-ata amụma eme ụmụnna na onye ọbụla ma onye iro na o nwere ebe ya ebe eje ebe a wa ọjị nye gị gwa ala na-aṅụ ọgwụ ọ dịbara gbuo ọ bụ taa ka m fụbara ya a na-ebu paracetamol eji edifend poizin ana m aṅụ ọgwụ ero n'ihu onye agbara ya mkpụrụ labụ gaala ọnụ ṅụọ mmiri asị ya ala ọṅụ ọgwụ ụtụ wee gbala o nwere ndị ụlọ edifend ọ papa gị kaba nka na-afụ na mba aka anụ a na-asị gị na mba aka nwoke a na otiri ya poizin ọwụọ poizin n'ebe nwoke mmadụ ji aka ọkọwa ahụ kọcha ọgwụ bụ ahụ mgbe aka asị gị na poizin dị na poizin abụ ma ndị agadi nwoke na-eji ndị na-ejizi ya kịta ụmụ okorobịa eji eje na-ekpukpu ya nye mmadụ ka e wee nara ya enyi ya nwaanyị
nnu ha na hada n'elu nwaanyị mụ nwa rituo ma n'ọchọ n'igbu webe na ọjị webe na ọjị o nwa maazị nwa manga biko ya gbata gas o ya were ego mba aṅụkwara m ọgwụ ha fada kacha ụka were nsensị ya nọ nke a bụ nsensị ndị Igbo ihe ike ahụ eme anyị na-eke onye eme anyị n'orie onye eme anyị n'afọ onye eme anyị na nkwọ ihe eji nkwụ ike ihe eji eji atụsa nkwụ ike bụ eji egwu ihe ike anyị gburu ihe ike aka onye iwe na-ewe adọka pantị anyị na ya